Nze mụọ ọzọ. Igbo mụrụ nze mụọ ọzọ. Anyị na-asị ka ọmaka meela. Anyị abịakwa ọzọ n'inu na okwu nke eji malụ ndị Igbo. A sị m ka m chetala anyị na otu aka rụta mmanụ, o zuo ụwa ọnụ. Ka anyị chetakwa na onye kpatara nkụ arụrụ sị ngwere bịara ya ọrịrị, maka na nwata kwọchaa aka, o soro okenye rie nri. Ndị Igbo na-ekwu okwu na-asị na ọkụkọ na-edowe ahụ na ya na-ayị ara, sị mara na ọ hụbeghị nkịta mmanya na-egbu, maka na o ji mmadụ n'ala bụ onwe ya ka o ji. Igbo na-asị na onye ji ihe nwata wenie aka enu, na aka lobe ya ilo, o wetuo ya. Ndị Igbo na-atụ n'ilu na-asị na nwunye awọ sị na di dị ụtọ, na ọ ya mere ya ji wee nụọ nke ya wee kwọrọ ya n'azụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m asị ka ọmaka meela anyị. Ka anyị cheta na ezi afa bụ ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ike. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, anyị na-ayọ unu ka unu sonye anyị n'ịgbasa asụsụ Igbo, n'ihi na ọ bụ gidigidi.